Igbo m ji eme ọnụ, Igbo m ji aga mba. Ọ bụ ka na-abata n'oge ugbu a anyị nọkwa na ụtụtụ ọma nụ. Kedu isiokwu anyị ji bịa taa? Ọ nke ndị Igbo na-akpọ soap opera. Ọkwa ntị eji asa ahụ na sapụ. Soap opera wụ ihe a na-eme n'onyonyo, ihe ejiji, ihe ọ na-awụ ndị mmadụ na-eji ihe Chineke ji gọzie ha nke dị iche iche. Anyị ga-akpọta ofu nwa Igbo eji aga mba ka anyị na-esoro leba anya na ihe gbasara soap opera, ihe na-emezie n'obodo n'ụbọchị taa. Nna ndewo. Nnọọ na isi mbido TV nwanne mmadụ. Elee ka ị na-achịkwa? Ọ gị wụ nna? Mbebezi akwa biko. Ọ gị wụzi nna? Ichefugo ahụ? Madam Chinwe. Mbebezi akwa. Ana m achị n'ọchị n'ịma ichefugo n'afa mba ego Igbo. Ịchị ọchị na mdetu ahụ gị. Ngwa ndị isi mbido TV. Ewepụga ya n'ego a na-akwụ gị. Biko na-ewepụ ya maka na afa mba ego Igbo alike m ego ọfụma. Nna biko nnọọ. Gwa ndị be anyị onye Igbo n'afa gị. Igbo mma mmanụ. Afọ mbụ Chigozie Azụigwe. Ihe ejikwere na mara m bụ ihe nkiri, na-eme ihe onyonyo nke a na-akpọ acting. Nsi ebe a na-akpọ Iseke n'ime Ihiala local government na Anambra State, ebe nsi wee bọcha. Ya bụ na ọ bụrụ ka nkọwa ya otu ndị iti si wee mara ya n'ịbụ an actor. Ofu mmanụ. Eziokwu. Ọ ihe anyị ji wee kpọta n'oge nsogbu adọrọ. Ịma na ihe anyị na-ekwu maka ya taa bụ anyị na-ekwu maka soap opera, Igbo soap opera, ndị nke eji asụsụ Igbo wee na-eme. Ịma na ọnụ nwa ndị na-eme ihe onyonyo, ihe ejiji bụ ndị mara nke bụ ịma na asị m gị ajụ na ajụjụ. Ajụ ya ị ga-eji jogode ka m jogode ma m chọrọ ije. Nna ndị obodo unu otu m na m achọrọ m ịbịa ka m lụọ nwa maka m ya nwunye obodo unu ka m bịa lụọ ya. Ilu ụdị ihe ndị obodo unu ga-ebuze ihe ndị anyị ọwa ọjị ka ọwụ agbụ ile maka ihe ma agbụ ile akwa ma na nka eleghị na-ebuze asụ ndị bịa ịlụ nwaanyị mgbe m ga-abịa alụkwa ofu nwanne gị. Nke ha bụ okwu ịbataba anyị, ihe izi a ga-enye gị bụ ọjị. Ọjị Igbo. Ọjị Igbo. Onye bịa ịlụ nwaanyị, ọgaranya ọbụla bụ nwa afọ Igbo bụ onye Igbo, ịbata ha ala ezinụlọ ya, ihe izi ọ ga-enye gị bụ ọjị iji mee gị nnọọ na-ebịaruola na nke ya n'obodo unu. Otu aka ọ dị. Ele mgbe a ga-enyekwe m abacha. Mba, ọ bụrụ ha nwa ndị abacha. Ndị abacha bụ ndị Enugu. Ndị be anyị. Gị na-ekwu ndị Enugu. Ndị Enugu ndị ebe. Ndị abacha ndị ma ị na-ekwu okwu ịnụ nwaanyị ịbụ nwoke ka oge ga-akpọrọ ọkpara be gị na-achọ onwe otu isi. Ọ m ga-alọta nwaanyị. Ndị be anyị biko na hapụgodu Madam Chinwe biko ịhapụ ya na ọkọghịrị m. Nwanne m nwoke biko nnọọ. Maka ihe anyị na-ekwu maka ya, anyị na-ekwu maka soap opera. Anyị akọwago ndị be anyị na soap opera bụkwa onu nke ndị iti, ndị na-agara akwụkwọ. Nọ nke a na-akpọ ejije, ihe nke a na-egosi n'onyonyo nke eji asụsụ Igbo anyị wee na-eme. Nna ị na-anya kịta na ụfọdụ afọ gara na-aga ma ọ na otu ndị iti si na-akpọ ya during our time, ndị na-afụzi na this soap opera nke eji asụsụ Igbo na-eme na anaghị afụzi ya n'ihe onyonyo. Anya nwee na-asị ka ihe yiri juru mmanụ. Kemgbe esi wee bido asụsụ Igbo jiri ebido ihe nkiri, ọ na-agakwanụ na-aga, ndị mmadụ etinye ya uchu, amarakwanụ ọ bụrụ ihe ama ama. Ọ dịkata o jiri nwayọ nwayọ ọ na-aba na nke oyibo, ka ọ na-aba na nke oyibo, ndị na-anụ oyibo abịa hie nne karịa ndị na-anụ Igbo. Otu a ka ndị mmadụ si bido tibe uche na nke oyibo karịa nke Igbo. Nwa obere ọ na-apụ. Ọ na-apụ tupu ị mara. Ọ maka na anyị na-ekwu ya ugbu a maka na ụfọdụ ihe onyonyo nke a na-akpọ TV station, ụfọdụ ndị na-asụ asụsụ be anyị dịka Isi Mbido TV nakwa ndị ọzọ
apụtabago ọzọ ọ dutola ha nọ udu ọ ya ka eji na-ekwu nwee ihe dịka isiokwu a na-ekwu udu a nakwa ihe ndị ọzọ mana ọ bụrụ mgbe mbụ enwe ihe dịka ụdị program a anyị na-eme kịta so the thing bụ ihe soro mee aka wetuo asụsụ ala Igbo anyị n'ihe nkiri ọ dịka ihe nyụrụ anyị mgbe mbụ sef ọ dị adị ọ bụrụ ile anya kịta ị ga-afụ na o bidogo na-apụta nwayọ nwayọ ọ na-apụta nwayọ nwayọ mana nsogbu enwere ụdị ọbụ ndị na-apụta ni abụọ ndị ezigbo ka mkpọ ya elu olu ndị iti onweghị good quality. Okay. Yes. Maka ndị na-eme onwe nwe ya eji eme ya ka nwe ego sponsor ya. Most of Igbo movie productions now enweghị good quality. Maka gịnị? Ọ maka na ndị na-elele ihe nkiri Igbo ehi ha nne. Mmadụ na ole na-asụkwa na asụba anyị. Oh ya no. Ịbịa n'obodo nke anyị nọ na nke a na-akpọ Eko. Ịbịa n'Eko, Lagos State. Ha. Ịsụọrọ mmadụ Igbo ọsụọrọ gị oyibo. Mana eziokwu. Ị na-asụrụ onye Igbo, onye bụ unu, onye makwa ofu mara ọnwa afọ ka ị na-asụrụ oluba anyị, ọ na-asụrụ gị oyibo. Olu ndị iti gara amụ ihe ọbụla, ọ na-asụrụ gị olu ndị ịjụkwana ya ajụ, mepekwana ọnụ na-asị gị na ya mara asụ na anya nwa achọkwana ịmụ otu esi asụ. Ọ na-agwakwanụ gị ifela anaghị emekwanụ ha. O na-ewute m. Enye mekwa iwu ndị a na-edekwe na-ede ndị a na-akpọ writers, producers, ma ndị director. Ile ihe ya nwa afọ Igbo ji gba nkịtị. N'obi nke m dịka ihe nchọpụta nke m nwụrụ maka na mụ abụkwa onye abụọ sọsọ ihe nkiri ka na-emepụtakwa emepụta dịka onye mmepụta ihe mụnwa chọpụtagoro bụ na ofu reason as in people jisiri aka ike bụ la ọtụtụ oge ha tigwere ego iji mmepụta ihe nkiri nke Igbo la ha ọnọdụ ka ha emefusiri ego ha emefu. Maka na people na-elie ehihie ndị na-anụ dị ahụsụ ehihie nke nwa gịrị ala Igbo ị nwere ike ịnọkọta jee ti Igbo film na-ele ndị gịrị ala aghọta Igbo ụfọdụ sef bụ ndị Igbo mana ha daa n'Igbo ụfọdụ na-anụ sef ha daa like our program nke ejiri olu Igbo eme ile-ekwuzi ahụsụ ile-ekwu okwu n'olu Igbo ọ dịghị aka yiri akọ ihe ọzọ ihe si na mba ọzọ ma onye sikwa ndị na-ene program Igbo na-afụtazi gị ma ọ na-enetezi gị anya ka n'ime obodo onye na-agara akwụkwọ mana ọkwa ha nwa ndị ihe ka a na-ekwu ọ ya bụ nsogbu anyị nwụrụ so anyị nwabụ ndị na-emepụta ihe nkiri ọ na-emezi etinye ego mmechaa ihe nkiri a n'ụzọ hiri nne onwe ga-azụ ya ego ga-ala ala iyi ọ bụzi ụlọ ihe nwere nke onye kwadoro nke a na-akpọ sponsor ị nwere ike ije nga eme nke ọzọ m na-ajụ tupu m na-ajụ ajụ m chọrọ ịjụ anyị ga-aga n'obere ezumike anyị lobata ka onye ji isiokwu kọdoro ụmụ Igbo anya ihe mere ihe onyonyo Igbo bụ Igbo ji ala n'obodo anyị na-abịa.